Ochimu gozielu mundinne Olisa Chukwu gozielu n'ụmụnne mụrụ Okike kelu ụwa gozielu ụmụnne mụrụ Mbịali n'olu gozielu ewu chinwe Ewu mee ewu Chukwu ewu chinwe Obodo egwelugo na mụ na chi m si eje Obodo ebule egwu mụ na-adịkwa m mma ewu chinwe ụwa m Ụmụ obili Igbo na-etisi egwu ike Obodo egwelugo Akụ nwa afọ nọ m na-ebeli njinwe Ugbu ọzọ nwanne m nọ n'ọgbọ ewu mehie Ụmụ obili Igbo na-etisi egwu ike Ndị eje abụ ọgụ ka anyị si eje na n'ugoyi Ewu mehe nna m ewu mewe Chukwu gozielu m ndị nne Chukwu gozielu m mama o Chukwue Okike kelu ụwa gozielu m ndị nne Maka n'ibe nne na-alụ n'uwe like une uwe O nwelu nne biko lọta nne gị maka na nne dị ụtọ Ewu mee ewu Chukwue Ibe nne na-alụ n'uwe like Isi waba nwa ọkwa nne ka ga-amụ Afọlụba nwa ọkwa nne ka ga-amụ Nwa bebe akwa ọkwa nne ka ga-amụ Agụ ụba nwa At what position in this family? Onye ahụli fabi mama ọfụ m n'anya ọfụka m n'anya to the extent that ịfụnanya onwe ebe na-ebute m okwu mana ọ gbara si m were ịfụnanya na-aga na-emegide na mmadụ ma ebe njere ije dị n'afịfịa anyanwa ka nji wee lụta Akarifi ga-agwa anyị maka mama ndụ obi. Mama ma ifo ndụ obi o nwere onye m n'aka. O nwere na-abata bie, onye na-abata bie na-eriri nri. Ịma na ọ ga-esi ya. O megide mụnwa ya wee na-abịa eti. At some point, a na-akụzi mmadụ Christians. Mama m na-emegide ọbụlụzọ anya bụ ife ọbụla. Na-emegide Nenebere nwanyị a na-abịa black Ada bụ Benue ya jụrụ ebe fachara respect kedu ihe mmụọ ya tinye na ndụ gị nkanta gị na-enwere ide echefu echefu nkanta okay. My encounter with her is that the way she brought me, the way she treated us, the love she showered us, even after the death of my father. That I'm a graduate today. He's from our family. Our brother son. Very, very peaceful. She loves peace. What relationship can I dig in? My children loved her so much, and she loved them so much. The children are crying, even at this point, they are crying.
I told myself initially that I'm not going to cry. But I can't. She's a lovely Were you with her when she died? How did you get the news? Actually, I don't live in the village. But she has been with my elder sister who relates to me. She keeps giving me the information. Immediately she gave up the ghost. My sister called me. It was a shock to you. Actually, it was a shock. You weren't expecting that. I was expecting it. But to God be the glory. And what is your prayer to her soul? I'm a practical Christian. I believe and I trust that she's resting in the presence of God. May her soul rest in peace. May her just One day I can do it near the Aka, dinner Tadia, one day I can. and make any one them wine. Usamaka, Mrs. Usamaki. Because not the reason you know get with her all through these years. She's been with her for the past 7 years. She especially, and my sister Julian, though she's with her husband, but she frequents the village every week. Myself, I come and I call and I send my support. I make sure they don't lack anything while I struggle so well. So I can a chineke. Con diama, on in the wine, on a chain. Remember the answer to go half wine. I did walk. When you got out, I write on one day, Gada. Yamason, so Gada, Naka. Another ever can have right there. Oh, my God. And that's been a good one. Even last ball, no, ma'am. Last ball, one and one. Why? What for my also, why did I am at so, Mamma's a warrior. Ụmụnne ya ọzụrụ ụmụnne ọzụrụ ikwu ọzụrụ ibe so mana ada ka mama ahụ na-adịghị ọ na-ewute anyị maka anyị ncha niile yekwa akwa mana anyị na-ayọ Chineke anyị ma na ọ nabatago mkpụrụ obi maka mmadụ biri ndụ dị mma sụọ ma ụmụ nwa nkewa na ndụ ụmụnne ọbụla dị arị na ọ na-anabata ekpere m nwere n'isi ya bụ ka Chineke na ama m na Chukwu ejuru ya ka Chineke nyere ya ka ruo na alaeze n'aha Jizọs. N'afọ nna na nwa na mmụọ nsọ enyemaka anyị dị n'aha Onyenwe anyị bịakwutenụ ụlọ niile dị na-atọpụ ụlọ n'ọrụ na ndị bụkwara ibu dị arọ onwe m ga-eme ka unu zuru ike
ekele dịrị Chineke na nna nke onye nwe anyị Jesu Kristi bụ nna nke ebere niile na Chineke na-enye nkasi obi niile n'ihi na ọ bụ Chineke nke na-akasị anyị obi na mkpagbu anyị ka anyị wee nwee ike site na nkasi obi ahụ o nyere anyị kasie ndị ọzọ obi n'ime mkpagbu ọbụla na-ere ha. Ihe anyị ga-aza bụ onye nwe anyị cheta m n'ala eze gị ka anyị zaa nụ ya n'ime ụgbọ mmiri ka m si na-akpọku gị biko sepụwa arịrịọ m ka mkpụrụ kpalụrue gị ntị azịza. Ọ bụrụ na gị onye nwe anyị na-akụwaji omume anyị niile ọnụ, onye nwe anyị onye ga-adịrị cheta na mgbaghara dị gị n'aka ka e wee tụọ gị egwu azịza. Ana m eche onye nwe anyị mkpụrụ obi mụ na-atụ anya ya echebubere n'okwu ya. Mkpụrụ obi mụ na-atụ anya ose nke ụwa karịa otu ndị nche abalị si atụ anya ụzọ ụtụtụ azịza. O Izrel, chere ose pụrụ ụwa n'ihi na n'aka ya ka ebere gị ọhụụ dị. Ọ bụ ya ga-agbapụta Izrel na mmehie ya niile azịza. Onye nwe anyị nọ n'elu ụlọ ka ihe anyị yọọ. Onye nwe anyị nụrụ ekpere anyị ma mekwara m odibo nwaanyị gị na ndị anyị bụ Katrin Ugoji Ebere, onye isi n'ụwa nke a kpọrọ, nabata ya n'otu ndị nsọ gị na alaeze nke gị ụzọ ihe na udo. Nna onye ntasi obi niile na nnukwu ịhụnanya na-enweghị atụ na ebere gị n'ebe anyị nọ, ime ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko bịa tasie ndị nke gị nọ n'uru obi ma nyekwara anyị aka n'ụzọ nke ndụ ka anyị were nchekwube ezute Jesu Kristi nwa gị. Anyị na-arịọ gị ife niile ndị a site na Kristi onye nwe anyị. Nye ya ezumike dị ebighị ebi onye nwe anyị. Ka mkpụrụ obi ndị anyị Katrin, ka mkpụrụ obi ndị otu Kristi niile nwere n'oge gara aga, ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Nna anyị nọ n'eluigwe, Otito dịrị aha gị. Edi ọkpara. Edi ọkpara. Ọ dị ọkpara ya emechi ọkpara ngụ. Akpọ ya nwunye nwoke. dị ka isi gba anyị maka ikpe na mmemme ma zọpụta anyị. Ekele Maria, otito dịrị gị nna na nwa na mmụọ nsọ. Adakuchie otito dịrị gị nna na nwa na mmụọ nsọ. Ka obi na-akpọghị ka obi ndị otu Kristi niile ka obi ha zuru ike na ndokwa, ime ezumike dị ebighị ebi onye nwe anyị. Ka eji mmiri nsọ agọzi ahụ nwanne anyị nwaanyị na ndị anyị bụ Katrin Ugoji. Mmiri nsọ nke a na-echetakwara anyị maka mmiri Chukwu nke Pọl ya sọdere banyere ya sị, anyị niile mere mmiri Chukwu n'ime Jesu Kristi si na mmiri Chukwu wee banye n'ọnwụ ya. Ya bụ ihe bikọtara anyị na ya site na mmiri Chukwu. Ya bụ dịka Kristi si n'ike na ebube nke nna wee bilite n'ọnwụ, otu ahụ ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu oyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu oyi nke mbilite n'ọnwụ ya. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ.
nọnyere unu. Ụmụnne m na Kristi ndị m fụrụ n'anya, n'ụbọchị tata ọnwa Julaị dị na mkpụrụ ụbọchị nke 5, anyị bịakwara ka anyị bụ ụmụ Chukwu were aja misa. Ihe na-amasị nne anyị bụ Catherine mgbe ọ nọ n'ụwa wee si anya jee nke ọma. Ọ bụ nnukwu onyinye Chineke dobere anyị mgbe ị na-akpọkwu ya mgbe niile, mgbe ọ gbajuru dọlụ ma mgbe ọ dịla anyị mma. N'ụbọchị tata anyị na-akụ aka n'ebere Chukwu n'ebe nwaodibo nwaanyị abụ Catherine nọ. Ọ bụ mmasị Chukwu isi n'etiti anyị wee kpọlie ya. Anyị mana 97 years abụrụ 97 days. Nke o ji bụrụ mmadụ, o nwere ike ọ bụrụ na o nwegasịrị ebe o si mejọọ Chukwu. Ọ bụ ya ka anyị ji na-ayọ ebere Chineke n'isi nwaodibo nwaanyị abụ Catherine, wee na-ayọsi ya ebe ọ bụ mmasị ya isi n'etiti anyị wee kpọrọ ya ka onye dị ya aṅụrị ebe na alaeze eluigwe. Ka bụ ekpere anyị site n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ụmụnne m, ebe anyị ma n'ebe Chukwu nọ na anyị etozuru etozu, n'obi umeala ka anyị nyochaa na akọ na uche anyị wee yọọ Chineke mgbaghara maka mmehie anyị gaa. Onye nọ n'aka nri nna na-arịọtara n'anyị Chukwu anyị arịrịọ. Onye nwe anyị mee ebere, onye nwe anyị mee, onye nwe anyị mee, onye nwe anyị mee. Chineke jike niile merụ n'anyị ebere, gbagharụ n'anyị njọ anyị gaa, duruo n'anyị na ndụ ebere. Onye nwe anyị, ọ dịrị gị igosi ebere na mgbaghara mmehie. Anyị ji obi umeala arịọ maka mkpụrụ obi nwaodibo nwaanyị gị na nne anyị bụ Catherine Ugoje, onye isi n'ụwa nke a kpọrọ. Ahapụkwana ya n'aka onye iro, echefukwana ya ebe, ma tie iwu ka ndị mmụọ ozi gị nara ya, dubata ya n'ụlọ anyị nke dị na Paradaịs, ebe ọ tụkwasịrị nchekwube ya niile na gị. Biko ekwekwana ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ, ma kpọbata ya na aṅụrị nke na-ebe n'eluigwe. Anyị na-arịọ gị ife niile ndị a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ, n'aha Chineke otu nke mmụọ nsọ Chukwu, site na ụwa tụọ ụwa niile. Ihe ọzọ ewetara n'akwụkwọ Job 14:1-15. Mmadụ nke nwaanyị mụrụ na-ebi ụbọchị ole ma ole jupụtara na nsogbu. Ọ na-apụta dịka okooko osisi, na-akpọwụkwa, ọ na-agbafe dịka onyonyo, ọ naghị akwụdo. Ọ bụ na ịgabi emehie anyị gaa, ọ bụ na ịgabi mmehie anyị gaa n'ebe onye dị otu a nọ, ma kpọọ ya ka gị na ya banye n'ikpe. Onye nwere ike iwepụta ihe dị mma site n'ime ihe ruru arụ. O nweghị onye ọbụla. Mura de mona
nsọ degara ndị Tesalonika site n'ọnwụ bilie ọzọ. N'otu aka ahụ, anyị kwenyekwara na site na Jesu na Chineke ga-akpọlite ndị niile nwụrụ anwụ. N'ihi nke a, anyị na-agwa unu na ọbịbịa nke dị nwenụ agaghị aka ndị nwụrụ anwụ mma. Dị nwenụ n'onwe ya ga-esi n'eluigwe gbadata. Ọ ga-ewere olu ike kpọọ oku, wekwa oku nke onyeisi ndị ọma na ụda opi ike nke Chineke. Mgbe ahụ, ndị niile nwụrụ n'ime Kristi ga-ebu ụzọ bilie. Mgbe ahụ, anyị bụ ndị dị ndụ, ndị a hapụrụ. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'Oziọma dị Asọ nke Matiu dere. Jesu hụrụ igwe mmadụ ahụ. O rigoro n'elu ugwu. Mgbe ọ nọdụrụ ala, ndị na-eso ụzọ ya bịakwutere ya. Ọ malitere ịkụziri ha sị, ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze niile bụ nke ha. Ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasị ha obi. Ngọzi na-adịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ụwa. Ngọzi na-adịrị ndị agụụ ezi omume na-agụ, n'ihi na a ga-enyeju ha afọ. Ngọzi na-adịrị ndị dị obi ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi na-adịrị ndị dị ọcha n'ime obi, n'ihi na a ga-akpọ ha ụmụ nke Chineke. Oziọma nke ose bụrụ ụwa. Ka mkpụrụ obi Catherine Ugoji na mkpụrụ obi niile kwere nụ gara aga. Ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Catherine gbara afọ 97. Anyị cheta na akwụkwọ nsọ gwara anyị sị na ọ naghị ga-ebi bụ afọ 70 ma ọ bụ 80 maka ndị mere gịnị siri ike. Ya bụ na Catherine riri afọ 97 gosi na ọ mere gịnị na o siri ike mere gịnị kaja. Mana ihe mwute dịzi ebe afọ bụ na anyị ncha niile na-aba kịta na ya ma nlu ya bụ afọ 97. Ụfọdụ ga-erume gịnị gafee, ụfọdụ eruo ya, ụfọdụ ejedebe afọ 80, ụfọdụ ejedebe 40. Mmadụ nwụọ, ọ nwere ihe ọzọ anyị ga-ejide aka na bụ the memories that we have created with such persons. Ya bụ sọ ihe ga-ejide aka kịta bụ ya bụ ihe afọ ndụ afọ mma bigo unu ga-ejide aka. Jikọọ n'onwe ụlọ nwee nkwenye okwukwe na Chineke. N'ikpeazụ, mmadụ ihe afọ ịmụta maka na ụlọ siri iche onye ọbụla nwere ihe ọ mụtara n'aka mama. Jidesie ya ike, bie ya na ndụ gị, ịgba mbọ fụ na ị na-egene n'ịkụziri ya ndị ọzọ. Ọ bụrụ na o nwere ihe ọma na-ama na-eme mgbe ọ dị ndụ, unu kwekwara ka ha bụ ife nye ọkụ. Continue that exemplary life na ndụ ụlọ. N'ikpeazụ, sọsọ ihe ụlọ na-emesịrị mama kịta bụ ekpere. Onye bụ ụgwọ ọrụ nne gị mama. So do not forget, maka ụfọdụ oge anyị abụ mmadụ, we have short term memory. Before you know it, you forget. Echefukwana. Necheta ma ọ bụ na ị nwere afọ na ka ikpe ekpere and pray for a happy repose. N'ikpeazụ zi, anyị wee na-asị unu ndo na Chineke onye maka o si akasi obi karịa mmadụ ga-eme gịnị ga-akasi oge nke gị, maka na onye ọbụla amara mgbe ọ ga-eme gịnị mgbe ọ ga-abụ. Ka mkpụrụ obi Catherine na mkpụrụ obi niile kwere nụ gara aga. Ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Udo dịrị unu.
ebe ọ nọ ka Kraịst nke mmiri Chukwu ka o sorokwa nata ụgwọ dịrị ya n'uju na aṅụrị nke ndụ ebighị ebi n'ihu Chineke. Maka mgbaghara nke njọ, ebe adịghị ịhụnanya na obi mmetụta, echeta ndụ na-ahapụ nke nna anyị na nwanne anyị bụ Kaipron Omelebere Ugoji, ka anyị na-echeta n'ekpere mgbe niile, na-arịọ Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile. nsọ ọbụla ya mere anyị na-arịọ ka ilu onyinye ndị ya nsọ site n'ikukwasa ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawaa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe erichara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imeriime mmadụ ka e were gbaghara njọ ga, na-emenụ nke a na ncheta nke m. Per ipsum et cum ipso et in ipso est tibi Deo Patri omnipotenti, in unitate Spiritus Sancti, omnis honor et gloria per omnia saecula saeculorum. Salutaribus moniti et divina instructione formati audemus dicere. Amen.
dịrị unu mgbe niile. Nyerịtanụ ibe unu ekele nke udo. Neenụ nwa atụrụ nke Chukwu, neenụ di nwe naanị bụ Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke ya bụ nwa atụrụ Chineke. Etosiro nke ịbata n'ụlọ m, ma kwuo so okwu na a ga-agwọ mkpụrụ obi. Ka ahụ na ọbara nke di nwe naanị bụ Jesu Kristi chekwaba anyị niile wee ruo na ndụ ebighị ebi. Ahụ gị bụ ihe oriri, ọbara gị bụ ihe ọṅụṅụ. Biko bata nye ha ndụ n'uju. O nwere ndị ọgụ na-agụ, ndị biri gị na-akpọ nkụ. Ọ dịwenụ bata bụrụ nri nke obi ha. Jesu bata n'obi ikwere Bata Kristi, bata nye ha ndụ n'ime obi ha. Kristi, Ahụ gị bụ ihe oriri. Di nwenụ, anyị na-arịọ ka oriri nsọ nke anyị natara wetara nwa odibo nwanyị gị na nne anyị bụ Katrin Ugoji ihe na ezumike ebighị ebi, ka ọ kwadozie anyị iso ya keta oke n'otito nke alaeze gị. Anyị na-arịọ gị ife niile ndị a site na Kristi onye nwe anyị. Ave ụmụnne m Igbo Katrin Ugoji, ndị nọ n'iru ụlọ kịta bụ ndị na-anọchi anya Parish Pastoral Council. Mana ife anyị ji wee bịa eji n'aka ebe a bụ ife mmadụ niile bịara ụka taa ụbọta iji wee kwado ụlọ maka akwamozu mama anyị bụ Katrin. Anyị niile nwere nchekwube site na ekpere anyị na-ekpe taa aja misa anyị na-aka taa ọ ga-enyere ya aka n'oge elu ebe ọ na-ekpe. Mana ayọ anyị na-ayọ unu bụ biko nwe nkwa unu kwere anyị n'ụka gara aga. Unu si anyị na akwamozu a ga-aga n'usoro Catholic Church wee debie na mgbe ewepụ na mgbe itinye itinye ọnụ mbọ unu mezuo ya, unu na-emezi nke anyị na-arịọ Chineke ya biko dododo ọ nabata mma anyị na n'ezi n'igwe. Ndị ọbụla o metere maka anyị niile bụ ndị mmehie, sịkwa ọbụla o metere n'ime ụwa nke ya gbara ya ma nabata ya na n'ezi n'igwe ọ ga-asịrị nwunye. Anyị na-arịọ nke kwenye oge emela anyị n'afọ Kraịst were nwaanyị ka mkpụrụ obi kacha izu ike na ndokwa. Yesu meeli ya ebere, Yesu meeli ya ebere, Yesu meeli ya ebere ka mkpụrụ obi izu ike na ndokwa. Ọtọ dị Jesu Kristi pụta apụta na efughị anya. Otito dịrị Jesu Kristi. Ndị ụkọchukwu, our parish priest, our visiting priest, anyị na-ekene unu daalụnụ nnọọ na ngwulube Fidelis Ugoji bụ onye na-anụ nwaanyị adị n'ihu a. So anyị na-ekene unu nnọọ wee na-ekene ndị ụka niile n'Ọyọ, especially ndị St. Mary's Eucharistic Parish n'obi ọcha anyị na-ekene unu n'afa Obiora Ugoji bụ diọkpala nwaanyị adị n'ihu a. Ọmụnwa nọdụri ebe a, nwanne m nwoke, ọ sị m na-aga n'iru. So anyị na-ekene unu n'afịa, ọ sị ka m bụrụ ekene na ụba kene ndị St. Mary's niile na ndị fada bịa inile anyị mama anyị, na Chineke ya agọzi unu
ma dunakwa unu mgbe unu na-ana ka unu wee kwudo ndị unu rapụrụ n'ụlọ. Anyị na-ekene unu na nkwa anyị kwe n'ụlọ ụka. O nwere ebe a na-eme otu anwụ osile ka osile, anyị ga-emezu ya. O nwezikwa onye na-eme nke ya na chi ya, mana ibe anyị kwe nkwa na anyị ga-eme na anyị ga-enye mama anyị n'usoro ụka, and anyị ga-eme otu anyị si wee kwe nkwa otu dị Jesu Kristi. Thank you. Chineke anyị na-ekene n'obi ọma ya, o wee nọnyere anyị wee mee ka ụbọchị dị larịị, ka otito ịja mma mbuli elu bụrụ nke ebe ka anyị na-ekene si Chukwu. Ka m na-ekene ụmụnne m ndị Fada Remigius na Fada Anthony na St. Mary anyị bịara n'ahọ gara aga, James Obi. Kedu ihe anyị na-asị ha nọnụrụ nne? Fada Remi biri be Lady Veji, na Fada Anthony n'ọmarịcha okwu nke anụ ma ọ gwara anyị bụkwazi family friend Veji, ịfọ ka ọ na-ekpuchi anya ya, ha ncha kpuchi ugogbe anya ka ọ dịzanụ ka ihe kwuru ka a na-eme. O mebụrụ na anya mmiri na-ehusisi unu n'anya na 97 years ka nchụpụ unu jide. So na anyị na-ekene ụmụnne anyị ndị Fada Arizu unu rinne ka unu na Brother Paulinus. It is well with you all, in Jesus' mighty name we pray. N'aka nke ọzọzi anyị kenekwazịlị ndị Masava niile ka unu si gbaa mbọ nọrọ n'ọmarịcha bụ unu wee bịa, ka unu solu wee kwanyelu nne anyị bụ Catherine Ugwululie. Chukwu gọzielu m unu site n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka nke ọzọ anyị fụkwazịlị Vice Chairman anyị Nwawelu Ugo, Dr. Obi Okafọ. Kedu ihe anyị na-asị ya? Ndewo, jisi ike. Anyị fụkwazịlị onye isi ndị nne, anyị fụkwazịlị ọkwụ ya onye na-esote ya n'azụ. So Lady Amuche Ejide na Lady Ugoji Uju. Kedu ihe anyị na-asị na ha ọganaiza anyị echefu ọkpọgo onye nwe anyị gọzibela anyị gị site n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Sing praises. Anyị na-ekene unu n'akụkụ anyị etu a. Anyị na-ekenekwazi Ọkada Sun Life member, onye isi Lady onye nwe kedu ife anyị na-asị ya? Anyị kenele unu rinne ndị Life member, unu bịakwutere onye otu unu, ọ bụ nnukwu ife dị mma. Chukwu gọzie unu niile. Anyị fụkwazịrị ndị nna niile nọ ebe a, zonal leaders anyị kenele unu, enyi anyị nọ bie. Kelekwazi ụmụnna kwe na ndị ọzọ, anyị kenele unu. Thank you very much for being here. Ndị na-ese ihe osise ndị na-ese, maka anyị nọ ebe a na-anụ ndị na-ese anwụrụ n'ebe ha na-esi na-akpụfetara anyị. So mana nke a bụ ndị na-ese ihe onyonyo. Anyị na-ekene unu rinne. Aproko bụrụzie ekene gabazie kezie ndị otu niile. Chineke gọzie unu. Ọzọ Ebubechukwu, anyị fụkwara aka ọlụ ga at na microphone na sound well. Chineke gọzie ya nụhọbe ka anyị na-anụ kpumkpumkpumkpum. So anyị kenere unu rinne. Kenekwazị ndị sekuriti, anyị kenere unu. Ọzọ mma afụrụ gị maka ị na-enyo m enyo. Ọ bụrụ na m ekene ọkịta esi ha ji evuru moto ave. So na n'aka nke ọzọzi anyị na-ekene ezinụlọ bụ Ugoji n'Ọyọ. Anyị kenele unu ka unu si jikọọ obi ọnụ wee bịakwazi sị na unu ga-akwanyelụ mama Ugwululie. Chineke gọzielu m unu site n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka nke ọzọzi ndị niile m ekene ha, ọkachasị ndị ọgọ, ndị ikwu na ibe, ndị enyi ezinụlọ
anyị na-ekele unu ka unu si bịa. Chineke ga-esikwa ewelụkwa ụkwụ ọma ya dunaga unu ka unu na-anachiga. Nke a bụ ekpere anyị site n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. O nwesịkwa onye na-ekene ha ekene nke kacha ụmụada, anyị na-ekele unu. So na anyị ga-ayọzi Fada Remedios ka o duzie anyị na ekpere ntọhapụ. Ngwa ka anyị ọmụmapụta na onye bụrụ ụkwụ ojii na onye mere ka anyị na nna dịkwa na mma na onye bụkwara n'ụbụ aka nri nke ezigbo onye nche atụrụ, ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ nke eze. Onye nwe anyị, ebe ọ masịrị gị ịkpọrọkwa nwa odibo nwaanyị gị bụ Katrin, anyị na-adọnye ahụ ya n'ala ka ọ laghachi n'ebe nke o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke akpọrọkwa nwa odibo nwaanyị ya bụ Katrin. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụbu onye nke ga-eme ka ahụ anyị nke a dara ada gbanwoo wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. N'ihi ọnwụ nwanne anyị Katrin, ka i jiri okwukwe na olileanya nke ndụ ebighị kasie anyị obi. Anyị arịọ gị Kristi. Anyị arịọ gị nụrụ ọnụ anyị. Get
gari blọkụ ka a na-eti Sava, Vice Chairman, ndị niile gbalụ mbọ ọkachasị ndị gwuru ili na ndị gbochiri ihe mgbochi anyị kelere unu rinne ezinụlọ bụ Ugoji Chineke gọzie onye ọbụla site n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị agbaba na nchedo oge enenekwa na ahịhịa anyị ebe mma na-akpa anyị ma bụ na-azọkwa anyị na-abụ na ife dị egwu biko beji ndị otuto na ngọzi onye nwe anyị nọ n'elu ụlọ ka Chukwu ọma ji ike niile were afọ ọma ya gọzie ma chegidekwa ụlọ nna na nwa na mmụọ nsọ. Amen. Udo dị n'ụlọ. Thank you very much. Brother. Ọjọ́dún Jésù. Ọjọ́dún Jésù. Biko, ana m ayọ onye ọpụpụ na-abịa ebe a n'ụbọchị tata. Anyị emisigo ozi ihe ọbụzụ oge ugbu a bụ. Mbibi nye ndị kwere ekwe, ọnwa abụghị ihe mbibi nye ndị kwere ekwe, ha na-agbanwe ndụ tinye nke ka mma. Ọnwa abụghị ihe mbibi nye ndị kwere ekwe, ọnwa abụghị ihe mbibi nye ndị kwere ekwe, ọnwa abụghị ihe mbibi nye ndị kwere ekwe, ọ na-agbanwe ndụ tinye nke ka mma. Nye ndị kwere ekwe, ọnwa abụghị ihe mbibi nye ndị kwere ekwe, ọ na-agbanwe ndụ tinye nke ka mma. Asị na akpọtụrụ ụlọ nke nwere n'ụwa, enwere m ebe obibi ka ya mma n'igwe. Asị na akpọtụrụ ụlọ nke nwere n'ụwa, enwere m ebe obibi ka ya mma n'igwe. Asị na emebiri ụlọ nke nwere n'ụwa, enwere m ebe obibi ka ya mma n'eluigwe. Asị na akpọtụrụ ụlọ nke nwere n'ụwa.
akọ mmiri zo mmiri zo mmiri zo mmiri zo anwụcha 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 mama lọrọ were alọlọ sis akọ seven akọ lọrọ were alọlọ mama nọ n'igwe ọ nọ n'eluigwe na-efere ụmụ ya aka mama nọ n'igwe ọ nọ n'eluigwe na-efere ụmụ ya aka nọ n'igwe ọ nọ n'eluigwe na-efere ụmụ ya aka mama nọ n'igwe ọ nọ n'eluigwe na-efere ụmụ ya aka eze nọ n'igwe ọ nọ n'eluigwe na-efere ụmụ ya aka mama nọ n'igwe ọ nọ n'eluigwe na-efere ụmụ ya aka mama nọ n'igwe never hear what blow mama nọ n'igwe One
nwunye odogwu nwunye omelọra na Obosi Chief Mrs. Uchenna Obi duka etụrụ ego n'iru ibe anyị ji wee kwado iru agalala ọnụ ịchọ inye ego inye n'aka ma ọ anya agha na-akpasi nne gị ike na-akpasi ike nwunye omelọra na Obosi ọkọme Mommy, God bless you. Oge niile a na-ekwuere n'ụka, givers can never lack. And when you give, it shall be given unto you. If you give, you receive. And if you don't give, then you have to receive it. I'm
onye ka anabatara gị na adị Thank you very much. Hello. Omelora. Biko officially. Da ehandi anyo kwa maka iba ibe wecha mara manyi kidoria. Iya chinita kwa wenitenka. Yegwa anyi befute inezi nuna. Iwe jiwa nyebanya. Aina abia one by one. So that therefore, I believe and if I do rice I love more than
onye ọgba iru ebe a rie nri a wee sị na ya ejiri isi a wee ka ụmụ ogbenye bịalụ bere na ebe a ka ha wee nwaanyị so anyị butere ụnụ akpanyị butere ụnụ sembo akpanyị nọ na-agụkwu ya ji katọ na nkwụ ya nọ n'ofu mma akwa agba agba efi about it the life ide man cash bia one ibule fe buku okatubo fe fi nya we fi so that man to ada ma aka ala ngulu Omelo rampa palimpa obu de no abiko ozo ebe jugu na tando ka anya Omelora na Obosi Omelora na Obosi ezinụlọ Fidelis Ugoji n'ụmụ mbe n'Ọyọ na-ekele n'etu isi bịara anyị mgbalụ ọ nnekwu ọgọ ka ịbụ na ezinụlọ a anyị bụkwula ada anyị nwaanyị ma na ị na-enete anya bụkwa ma na anya nwa na-enete gị anya so anyị na-ekene yi na-ekene ndị Obosi niile na-asị unu daalụnụ onye ji ebe mmadụ a na-ejebie ọ na-aga omebe unu anyị abịa nke omebe anyị unu wee bịa mama anyị nwụrụ na awụ ime unu wee bịa wee onye ụzọ ọkpa dike n'afa Chief Obiora Chukwuemeka Ugoji nwatị na-agbalị ọgụ anyị na-ebunye unu ekene na ụba na-asị na ọ ya adịla unu mma ka Chineke nọnyere unu etu a unu siri ya mgbe unu ga-ana chi ya n'udo na ọnwa ajọ mmadụ ama ekwudo unu okporo ụzọ ga-erubere unu isi n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị anyị amasịzi ka anyị jee nye unu oche anyị mara anyị lụrụ unu tent n'azụ ebe a Omelora si na anyị dobere unu tent n'azụ ebe ni so unu baa na tent ya ebe unu ma na anyị kwadola akwado ekere eme unu
Presentation, Thank you.
All around on our ball. All around on our ball. Thank you.
chukwu kwere dị obi ebere dị obi umeanị ma obi dị omelọra dị asọ nenu ka omelọra ya si emelụ ndị mmadụ ọgọ nenu the president nenu onye kwesịrị ime jisoro dị na nke ikpeazụ omelọra dị obi ebere dị obi umeanị obi anyị ka ọ dị ka I like an age of the way now. I was the one in a party and I'm a
Jadi orang yang sering lagi semua ada nama, ada gaya.
paso. Ha, akajuka wala mwana na wewe biko ona kama be too much. Eso se va a marchar en tonight. Oh, but look at this officially. Kane kwa kane taka. Kane by no panoite. Usharika. Odo ego.
shine come tonight. Rich DJ, hey. We the best, as the sweetest, we the best. Which one is Because
Abagana. Zero Tonko, Tony Bishop, two brothers, all the way from Abagana. Fabo no be, Yabano. Okay. Also, as I'm going to be Nafagana. And people Maya, yes. People my Jim and Maya, my Leonin, my Gala, and the Yaganazo, or the Petit Iganazo, Kaimi Nabata, and everybody children. Where's I'm going to be Nafagana? Moto, on the other in the Bagana, really take them. I can Madelo, Thank you very much. Microphone. That's right. Doga in the Abagana, Dumodono, Raru Rinda. I am a no Yamakana, Ubuto, who will be a bed in him. I have a word I who never met him, whatever the Wonono. I went as I saw the other business. I am now. Our women go to the Duru. I have women in Arabia, Mama dear, Evidia, big Evidia. I want to take a movie ready there. Who are told my Jews would even in that. They did the man with Basil. I am a room. Who put the other American good to have a Jesus Christ for your mind. Because Uno Bazio, no, but that I do not know. That will ring that. Thank you very much.
ndị ọgọ anyị ezinụlọ ife n'Abia steeti ndị ọgọ anyị ọkọ na-abatazi Odoziakụ machi na Mọlọgụ. Biko ibe dede anyị chọrọ ebe paakị moto enwere ebe ife anyị chọrọ nyere anyị aka mee ibe dede biko bịa ebe paakị moto enwere ebe ife ị ga-achọrọ ejide a Honorable Maurice Adori Cesar anyị kenere Adanweze I can do I feel God. God bless you. Adari Global Initiative. I get to know. Adele, Mommy, get in there. I see what people want to not do with you. See what they want to do. I'll go for 5 years. Prince Onyeka Nwale Chukwuma atụrụ mgba ọnụ tie ego ihe m Ugochi Meleze ihe m nwaanyị bụ ife n'ụmụeri oke ebo ihe m solution kitchen ihe m dobere anyị bụ ụmụ anyị iche ndị ọga anyị ndị ọgbalụ anyị ma na ụlọ ya abịa because n'ọnụ nwe ibe a na-eme ụlọ si ya na anyị emechegwo ọrụ nwe fa na-ese anyị na-ekwu na nna anyị nwanne ụlọ nwaanyị ka ọ ga-ezigbo mmadụ o dowere anyị arụ ọ bụbụrụ ozu oke mụọ ozu oyi bụrụ ezigbo mmadụ onye udo ka ọ bụ ele ahụ ọ bụ onye udo anyị mapụrụ ụlọ ndị udo ụlọ ụwa ka e niri ozu na-akpụ ya na-enweghị nsogbu ọbụla o gosiri na o si na ezigbo ngwụrụpụta anyị na-asacha eke kepụrụ n'ihe niile ọnwụ ọbụla awụ ime na 30 years adịrị ebe anaghị eri elu ose ọgwụ ọdụ so anyị na-asị na bụkụta azụ ya amararị ele unu ya bịakwụ nwanne unu nwaanyị unu kwacha anya ụnụ ya akwata ogologo ndụ na arụ isi ike ọ ya wụrụ na iwe akụ iwe enwe ukwe nna anyị anyị na-asị na ọ ya dịrụ na mma na okwu unu ji ya na ya amararị nke ji wee bịa anyị akwụkwọ ibe unu ji bịa ọgwụ dị na ụnụ bụ aka bịa n'ọrụ ma ebe anyị ememe unu kacha ugwu were iwe bịa ka Chineke kwụghachi unu mmadụ kwuru mmadụ n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị
Melora na obosi na-abatazi ya bụ ọgọ anyị nwoke ndị ọgụ ya na-abịa ikpu akwa aka osobe ndị bụ Okechukwu na Ọnịcha adị anyị na-ekene unu na-asị unu nnọọ Melora na obosi ọga ndị ọga anyị na-egbuchali Melora anyị na-egbuchali n'obe ndị bụ mmanya bịa n'iru ọ bụ na ibu mmanya butie n'iru ndị bụ Okechukwu na Ọnịcha adị anyị kelere unu anyị sị unu nnọọ Melora na obosi ọ̀gá hey biko can you microphone kunu gwa anyị ofu okwu ma ịbụa n'ime Okechukwu Melora ọmọ mgbe agbakọ m ọzọ ọkwa onye ji ya lụrụ igbo onye kwuru ofu onye ekwucheri ya ndị ọgọ m na Ọnịcha na anụ ada nwaanyị bụ nwa mmadụ n'oge fasi Ọnịcha wee bịa na faya ebe gịnị omenala maka ya bụ nwa na-eti na grandmother ya nwụrụ dị afọ na faya ebe gịnị faya ebe nọ itinye kpụrụkpụrụ ike so amẹ́kọ̀ microphone bàbá kúlẹ̀ sí akọ́wọ́ náà. Don't disturb onye nyere ọrụ, please. Asị ka ekele unu. Asị na akwasịkwa ozu a onye ọbụla na-ebe enwere onwe ọ ga-adịkwara anyị mma. Anyị bụ ndị ọgọ Omelora n'Ọnịcha. Anyị bịara akwa. Anyị 100,000 wee bịa. Anyị ji akwa. Anyị bụ mmanya na akwa. Okay, represent. Daalụ ndị nne biko ọzọ ebe Chukwu. Ọnịcha do na-ekene m unu. I dị very happy ịnabata unu n'ezinụlọ. Ebe a bụ ikwu nne nwunye unu. Ọ ikwu nne dị ibe a. Omelora wee kọta ilu unu wee si n'unu ya bịa. Ọ bụrụ sọ na unu bịa ka unu hụkwu anyị. Ụmụ mgbe ụmụ unu na-amara maka Omelora. Omelora bụkwa na candidate of a political party na governorship as of last time that produced Soludo. Maka onye MC aghọtara na candidate ka a candidate of Accord Party. Yes. Onye na nwoke ụmụchu gbanya mgba. Ọ kwatuche ndị ọzọ take over deputy. Mana ọ na-anyị kwatu ube anyị ndị apụghị akwatu ube. Anyị ekwere na ha ya achụ. Anambra bụ apụga. So Omelora ọ bụ na ịkwado ọzọ ị nachighata na apụga. Anyị enye tiketi na nọ n'isi ya. Ịzọ ndị ihe win. So anyị na-ekene ndị ọgọ anyị na-asị na ọ ya adịla unu mma. Ọ bụ unu ji bịa nke unu ya eji na ya manarị udo dịla unu. Ogene. Augustina, anyị ma onye iwu okwuchi anyị ekwuo ụmụ nwadị ana bịara ibe a ndị a bụ ụmụ ya Thank you.
ọgọ onye iji echeta dị woman ihe o mere gị ma ọ bụ ihe i mere ya
Okay, I died at the age of 90-something years. So I'm a Melor, and this is when I had the best on my mama. So I'll go Melor and see all you. I'm a Melor, and I had the young man. Can you feel one does up your one day? I'm making a hand channel. We never feel their precious time. Where the second and it was smart. Why do I not? Gamakalin Omo Messi opportunity join Jebon and I thought about 5th July 2024. I know na Ibana was High Chief Ifa to be I make a numero to see Tataka, other alcohol, Libu Gorge, Macarumiana, or Ushina. Ifa to be Mamia Kana, where Ubusi no well and don't train a land, Yamakana, and I'm only wine on it. If we kiss Mega, Yemen, will believe Eke rice, Eke and Eke, Eke, Alpha Moment. Mama Ushana, Ifa to be. Late is in Catherine, Gorge, Kana, Pata, Nakawa, all the Kumba, the main nigger, ice catching a clamp, ice Gizuna, a chicken Rudo, station Jesus Christ. I come miss your possibility more in a member of Prague. I say, I know, Bible.